ewe ya na-akpọ uchu ọgbụgba ewe ndị vụchụ nke ahụ dị iche ọ bụghị ego ọgwụ ego ka edobe nke a one side onye ọbụla efu vụchụ ụfọdụ wee ka ha ma nweta the terms ụchụ ọ dị mma ndị baya ọ bụ na Obi Atavo first son ya bụ ọkpara Atavo ka anyị nọ n'obi ya ugbu a ịma na ọ bụ ijiji ịma na ọ bụ nwaanyị ogiri ka a na-aja ajụ ijiji ya kpọrọ maka ihe na-adagasị ebe niile ụfọdụ na-anụgasị ya iwe ike ọ bụrụ na ịnụgasị ya ịnụgo ya na ọ na-abụ ụfọdụ chọọ ikwu okwu ọdeshi ihe bụ ọdeshi a ka anyị chọrọ ịmata nakwa oge ụfọdụ mmadụ inyere mmadụ aka maka onye ahụ ga-abụ onye inyere aka ga-eji wee weta ngozi ma onye yikwara ya ka eweta ngozi ụmụ ihe dịgasị iche na-agbagoju ndị mmadụ anya na mmụọ ka anyị bịara n'obi ya Obi Chief Ebuka Onovo Atavo first son ọkpara Atavo anyị ekene ndị be anyị ekene m unu nnọọ ka ime adịmma happy new year daalụ rie nne ya gazie ọ ga-adịrịrị anyị niile na mma Atavo first son biko ka anyị gbapụ ya ọsọ ama m na ị na-anụ na ụfọdụ na-aga ekwu maka odeshi gịnị bụ odeshi ọ bụ ndị dibịa na-agwa odeshi ekene m nwoke ekene m nwaanyị mgbe na-asị ebe ọbụla isi anụ unu m ebe ọbụla isi ekiri ma ọ ga-adịrị gị na mma ahụ 2025 ga-abụ ahụ mbụ n'elu ọnwa ike abụ maka nke anyị ịnyanya abụ maka nke anyị ihe isi ka abụ maka nke anyị ya gazelu oke ya gazelu nwaanyị n'ajụjụ ahụ nke ajụ mụ gbasatara odeshi majority akpọgo m na fon majority abịago be m si m ka enyebe odeshi na nwata nke mụwa odeshi ihe mma bụ odeshi bụ mgbe mmadụ mee gịnị kwụbara aka ọtọ mgbe mmadụ ihe ọbụla ị na-eme n'ụwa ejide ọfọ ihe ọbụla ị na-eme n'ụwa emegide na nwoke emegide na nwaanyị emegide na onye ukwu emegide na onye nta by the time ị na-eme ihe anọ niile m na-agụ ma brothers and sisters egwogwo ya bụ ọgwụ ahụ a na-akpọ odeshi maka na onye ọbụla kwụbara aka ọtọ ma nwoke chọta agụ ma nwaanyị chọta agụ ndị aja ga-anụrụ gị ọgụ maka na gịnị na iji aka gịnị a na-akpa aka ọfọ so ya bụ ihe mma bụ odeshi ndị Igbo na-eji ekwu na Ojiọfọ ga-ana iwu nete bụ na Ojiọfọ ga-ana kama na onye ọbụla gwọrọ ọgwụ abịara igbu mgbuo onwe ọ bịara igbu gị gbuo onwe ọ bụ ọkwa ajọ ọgwụ ya nke a gosi na onye ji ọfọ onye ọbụla megidere onye ahụ na onye ga-ata afọ onye megidere onye ji ọfọ onye ọbụla ji ha n'ọfọ esi na plan onye ahụ ajọ ihe esi na agala onye ahụ ajọ ije at the end ndị aja ga-ejide nleta onye ahụ wute ajọ atụmatụ ọ na plan onye ahụ ọfọ bụ ihe ụfọdụ ndị ji ọfọ na-eji asị na mkpakara ga-ama ọzọ mana ọzọ ga-ana ndị dibịa ma ihe ma nke anyị ma ka o si mie emi ọkwụ na-anụgo ya na Chief Ebuka Onovo Atavo ọtago ọjị a atọghị akị wee jee eze ya bụ atọọla ọmala ọtọọla ofeke ofe isi ya n'ọfịa tupu ma na-ajụ ajụjụ nke ọzọ ụfọdụ kpọọ m ha sị na begia na obiga na-agbagwoju anya onye chọọ irute ka oge o si ga-esi duru mfe na onye na-ege anyị site n'obodo dị iche iche n'ala Igbo ebe ọ bụla isi first of all can drop go do my contact or my call line bụkwa my WhatsApp which is 080 717 83121. That's my direct call line. Then I another number my WhatsApp. Ị ga-akpọrọ ka amara na Chief Atavo akara ekwentị gị ahụ ọzọ n'isi na ọ dị na WhatsApp dịkwa na direct call line eji eweta m bụ 080 71 78 31 21. That is 080
717 83121. That's my Glo line. Then my Airtel line 090 47 500058. My Airtel line, but also my WhatsApp line. Ọ dị ma nke ọzọ bụ m chọrọ ịjụ bụ na ewego ndị na-aga eti mkpu na nwanne ha kpatara ego mana ọ dịkwa enyelu ha aka. Ije jụọ nwanne ha ahụ kpatara ego ahụ si ya gịnị mere na ọ dị oyere ndị ụmụnne ya aka, ọ sị gị na ndị ya nyere aka ka ejite na-ewe ndị ụfọdụ ya nyere aka ha na-ewe nsogbu n'ime ụfọdụ enyere ha aka ọ dịka mmadụ ebe mmadụ were ihe dị mma tinye na ajọ ọhịa. Ndị be anyị, ọ ga-adịlu nna mma ka m ji wee si n'afọ 2025 Amaka ga-amala anyị ise ihe isi ike bụ maka nke anyị ịnyanya ga-ana. Ndị na-achọ nwa ndị mma ga-enye ha nwa, ndị na-achọ di ha na-edi ha were, ndị na-achọ nwaanyị malụ mma ndị mma ga-enyekwanụ ha nwaanyị, onye na-achọ ego wekwu ihe ọ na-arụ ndị mma ga-echeta. Ihe nwe ikwu n'okwu a bụ the point dị n'okwu a, maka ụfọdụ na-abịakwa be m shi m na brọda ha ọhantị ha were nnukwu ego na owe kọntaktị na owe kọnekshọn mana o chefuo ha. Owe ajụjụ nnada ajụ onye ahụ, nna ajụ onye ahụ, go as a person, onye anyị na-complain now ugboro one ka o sigogo bịa ka ọ gụsị gị ụzọ ine ya anya n'isi. Njụọ ha ajụjụ a ha ekiriwe m, ha asị m kamana nothing like kamana. Ụfọdụ ndị mmadụ na-asị na adịghị ele ha aka bụ ụfọdụ enyegola aka. Ọ dị form of ndị na-eme biznes, ịkpọta mmadụ dobe tinye na line, onye ahụ wikọ nọ 3 months 4 months ọ fụtawa ka income si abịa. Ihe ha na-ada mee bụ ha achọwazie ka ya na onye ahụ bụ onye kpọta ha kewe 50-50, which is not so. Maka na onye akpọta agụ ịmaghị how long, ịmaghị afụfụ ọta, ịmaghị aja ọgba, ịmaghị ebe ịmaghị how ka o si wee build that very business. Ọjọọ sọfọgo ka onye lega aka kpọbata gị overnight ịchọzie ka gị na mbọ bụla ọga. O sokwe nye na-eme some people ha fail opportunity, maka na wee banye na onye kpọta gị bịa na-afụtazi na ị na-ene anya n'isi. Ọ bụrụ na achọghị okwu na ụka ọ na-azụ show ya you can go your way. So ha bịazie asị na onye ekwe ha enyere ha aka ọ na onye ekwe ha agbakasị ha na nsogbu ha nọ na ọ one thing or the other. Then ụfọdụkwa na-enyere mmadụ aka bụkwa ndị na-enyere mmadụ aka wee self dịka wee ihe ha bụ n'obi eji chọọ ihe aka. Ụfọdụ wee kesi ka enyere mmadụ aka at the end ọ bụrụ nakwala onye ama akara aka. Yes. Ụfọdụ ga-achị inyelu mmadụ aka achọzie ka onye ahụ enyere aka fewe ha ka Chukwu, echefuo na onweghị onye bụ Chukwu kama na mmadụ bụkwa Chukwu. Ụfọdụ bụ ndị ga-enyere mmadụ aka ha na-atụ anya na at the end na onye a ga na-enye ha returns. That is not so. My advice and my point of view bụ enyemaka nwoke or enyemaka nwanyị chọrọ inyelu mmadụ ibe onye a wee ya as nọ aja ka ọ chọọ ịtụ. Gị mgbe ịtụ aja bụ wee banye na mmadụ mere ihe ọma n'ebe mmadụ ibe nọ. Ọchị Chineke nna Chukwu okike abịa ma biko nekwe ihe ọma mmere onye a akwago aka nọ n'aka bịa kwụọ m ụgwọ ya. Maka na ụfọdụ ndị achọ ka ndị ha nyere aka kwụọ ha ụgwọ we end up being frustrated. Maka na onye ahụ inyere aka ịmakwa ihe ya wavụ n'obi. Ụfọdụ bụ n'obi ka inyere ha aka ka gụwada, ụfọdụ bụ n'obi ka inyere ha aka ka ha kalụ gị, ụfọdụ bụ n'obi ka inyere ha aka ka ha nego dịka owu ihe onye ahụ megbu. Back to ajụjụ izizi jụọ Ojiọfọ ga-eme gịnị? Gana. Chief Ebuka Onova Atava First Son, ihe ị na-ekwu ugbu a bụ na onye ọbụla na-enyelu mmadụ aka na Chukwu na-eke ga-akwụ ụgwọ. Pure. Ya were obi Chukwu mee ya. Yes. N'ọkwa na ịchụ aja n'usoro mfe ịchụ aja na onye a na-enyere aka na ọ bụ mmụọ ga na-enyere onye na-enyere mmadụ aka. Absolutely. Kedụkwanụ ka onye maka na ụfọdụ ga-anọ wee na-asị na enyegoro ha aka ugboro ego bata ha aka ego ha ma bụrụ ọ bụrụ sọsọ okwu na ụka ka ọ ga-eme. Kedu ka mmadụ ga-esi wee
mee gbanarị ihe dịka akpata atụfuo maka na ụfọdụ ka a na-eji eziokwu yere aka ifu na-emepegoro ya ebe dị iche iche ma ọ bụ si ya bịa nọrọ n'isi ụlọ ọrụ dị iche iche ka o jee zọba onwe ya mana emechaa akọ ya na asịrị ndị be anyị ekene m unu ọ ga-adịrị anyị na mma na eke na orie na afọ na nkwọ ihe ọma ga-emele anyị now ewo many cases na obi ma ụfọdụ bịa maka na ihe onye na-ekwu bụ ihe ọma maka mmanụ katakwu onye ma adụ ọshọrọ so ya bụ ịkpọ m echi nkọwakwalụ gị odo onye ọbụla ya odoola ụwa ya ha ashim na eye ha millions ụfọdụ ashim na eye ha thousands ego ahụ agbarie na nwanne ha nwoke ahụ ọ na nwanna ha ahụ ọ na onye ukwu ahụ ọ na onye nta ahịa ihe ego ahụ ọ na-agwọ ọgwụ ego n'onye ọgwụ ego onye ama na ọ na-agba ama na ọ na-ebu ebu na ya mere ego ahụ ji hafụ gbara ya n'aka o wunye na-adaju onye ahụ ekiriwe m na-adaju onye ahụ create the capacity of your income and the capacity of your expenditure. Expenses karịa income ihe a na-akpa ya bụ gịnị ọdịda ka a na-akpa ya mmadụ edebeghị aka ya n'ebe ogo ya ebe aka ya ruru yes ọdịda ka ọ na-achọ maka na mmadụ fogi shika oke mmadụ yegi like ebe like 1 million kịta shigo ya hustle with life go bụ onye yere ebe 1 million ikirie 1 million ọdụ na ama na ego ewughụzụ value mana ego ka okwu value na ndị ma ihe what you will do is to gịnị igain ground a na-azụ ego azụ mana ụfọdụ adụ ọda afta ị ga-afụ onye yere obere ego ya bido biznes ọ gajiri ego a rent a 3 bedroom flat tinye AC tinye solar every evening ọ na-abịa palọ ekpoyashi bọtụ mmemme nke a ọ ga ọbọnye ego elu mmemme nke ọzọ ọ ga ọ na-ayasachi ego ọkwa onye yere ego share bido ụwa na-agwazie m with such extravagant and kisha ravish ego ahụ now ka ihe mere expect mana chief ihe ọzọ dị n'ihe a bụ na ụfọdụ na-asị na oringo na-eji na-eme ya mmadụ eme ego bịa ha onye ahụ n'aka o megheribe ewe ya na-akpọ ụchụ ọgbụgba ewe ndị vu ụchụ nke ahụ dị iche ọ bụghị ego ọgwụ ego ka edobe nke a one side onye ọbụla efu vu ụchụ ụfọdụ wee ka ha ma nweta the terms ụchụ bụ gịnị terms of abụmọnụ ụfọdụ bụkwa ụchụ a na-agba mmadụ ndị ilo na-agbakwa mmadụ ụchụ na onye ọbụla agbara ụchụ o nweghị ihe ọbụla a ga na-atụ anya onye ahụ ama mmewe n'iti na-abụghị ọdịda onye ọbụla mmadụ na ibe mmadụ nwere ike ime mmadụ ụchụ na ọkpata ego na-ayafu ya na nkịtị obi efu dị njọ ọ bụghị ka obi gị dị bụ ka obi onye ọzọ dị abịa na ndị adụ ofu anya ya na-akpọ ndị abụọ nọ na be ha nọkwa na nke onye ọzọ ihe ha dị afta bụ imegide mmadụ ibe ha hafụ ha na-eche ịga n'ihu esote so ya ahụ ọya bụ ya ahụ ọya bụ sometimes asị na atala mmadụ amụnsu ata na-eji winch so mmadụ winch na amụnsu ha ntanye bụkwa ofu gịnị ofu ụchụ ahụ so such people agbara ụchụ onye bụ na ụchụ na-eso onweghị ego ọbụla iyele n'ụwa ga-abalị uru ọ bụ na ọ bụghị onye oke oringo ego ahụ na-ana n'ahụ ọkụ onye ahịa ahụ taa mee ya bụ akpata atụfu ụwa ya bụ aka nkụchasị ọ dị mma mana ewe ka mmadụ ga-esi wee megide jebe adị mma onye ahụ ụfọdụ nọkwa n'ebe ego na-apụta mana enweghị ihe eji emepụta ụfọdụ bụ ndị na-anọrọ obere ego na-abata aka mana ịfụ ihe gbara ọkpụrụkpụ ha na-emegasị ọ dị mma ewere ka ndị mmadụ chọọ ịjụ ajụjụ na okwu a maka na afụgo m na omigo emi ka a ga-esi wee weta gị ịma na ịchọbụla ịgwa anyị ebe obi gị dị obi m dị na Akpaugo Nkanu West Akpaugo Nkanu West local government n'Enugu steeti echi ịbịa abịa ụfọdụ na dasị na ha chọrọ ịbịa ka ebe pay m surprise visit you are welcome mana dum ya anabatakwa surprise visit nke abalị
my visitation time bụ 9 o'clock till 2 p.m. then ọ bụ na onye ashi very far o rute Enugu town, I advise the person ya chọọ lodge n'ọlụ chifozie ọ bịawa. Ka ị ga-esi bịa be mbụ ọ bụ Four Corners ka moto kwụsịrị gị, that is ndị shi Port Harcourt ọ ndị shi Owerri ọ ndị shi Ụmụahịa maọbụ Aba, ha kwụsị na Four Corners Enugu. Ọ ya bụ first bus stop Enugu steeti, ndị shi side akpọ na ịkwụsị na Four Corners. Ihe ị ga-eme bụ cross Ome road, ị ga-afụ ebe a na-aba moto a na-akpa Agbani Akpa Ugo Agbani Akpa Ugo. Akwụsịkwana na Agbani, kwụsị na Akpa Ugo n'Orimba bus stop. Ịkwụsị n'Orimba bus stop, keke na pọpụ ọbụla efu ọkada ọbụla efu sevute gị na nke ihe eji malụ mbụ ego mmiri nwa atavọ ebute gị n'obi m. Akara ekwentị kwanụ 080 717 831 21 080 717 831 21. Ka mkpọkwa ya ọzọ maka mbụ ka m onye nso 080 717 831 21 or 090 47 500058. nke a bụ nke ọfụ 090 47 500058. ọ dị ma Chief Chief Ebuka Onovo Ọkpara Atavo ka ị na-ekirikwa. Anyị nọ n'obi a wee na-ajụ ihe ka mmadụ ga-esi wee bara onwe ya uru, ndị na-enye aka ka ha ga-esi wee wetakwana olile Chineke, ndị onye nyere aka ka ọ ga-esi wee gazi agazi. Anyị kọwakwachaala ihe bụ odeshi. Ọ bụrụ na ugbu a ka ị ka na-ege ntị, eweziri ajụjụ ị chọrọ ịjụ ya, ị ga-ajụ ya, mana ka anyị na-apịachizi ugbu a. Chief Ebuka Onovo Nwa Atavo bụ ofu nwa ntorobịa ọdịnala mara, mana ka ọ mara ya ugbu a afọ ya na-ada ụda. Nchọọ ịjụ gị Chief, dịka nwa ntorobịa na-eme ihe ọdịnala, kedu ndụmọdụ ị ga-enye ndị ọzọ, ọkachasị ndị na-eche na onye bịa ha n'ọdịnala ihe niile emebe? Ụfọdụ bụ ndị na-ekwerekwa n'ọdịnala. Kedu mgbazi onye ị ga-agbazi ndị mmadụ ka anyị wee ike wee na-apịachisi ya na nke a eweziri ajụjụ ọzọ a chọrọ ịjụ gị, ma ndị ntorobịa ma ndị nwaanyị ma nwoke maka na-abịa m n'obi gị ugbu a fụ ma ndị ntorobịa ibe gị ma agbọghọbịa ma ndị okenye nọ n'obi gị na-eche ka ịfụ ha. Kedu ndụmọdụ ị ga-eji ụdị ndị aka na-ekweghị n'ọdịnala dị ile? Ịma na nke onye chi ya zee, o wee ndị oyibo na-asị na onye ọbụla wee freedom of worship. Ka anyị esi wee freedom of worship, ewekwe freedom of belief n'ihe onye kwenye na abịa n'ọdịnala dị. M ga-eji onwe m wee maa atụ. Achọghị m iji mmadụ ọzọ ma onwe m ka m ga-eji maa atụ. Abụ m a graduate of electrical engineering. From my day one, plan m bụ alike m ọrụ aka. M graduate chain electrical engineering. Far back, mma m bụ dibịa. Mpa m bụ dibịa. Mpa m na onwe nke bụkwa dibịa. Mana abịa m na-afụta na omenala bụ ihe mgbe ochie. Mana ọ n'ebe m nọ malụ, ebe m nọ ka m nọ malụ na omenala bụ kịta ka o bido na ọ bụ ọdị ihe mgbe ochie. Oge m graduate na school, a na-agwa m na ewo m kọọ na m bụ dibịa. Adụmalike dịka a na-akọta ame maka na my belief bụ ịga far n'ụwa, like ịga very far. Mana ebelieve m na m ga-agakwa far, mana far m bụ gịnị na-enyelu ndị mmadụ aka. Ihe ndị mmadụ aka mmiri na adịm ebinyekwa ego wokwe adịm ata ego. Ọkwa onye nwe spiritual problem, ọkwa ebe a ka m ga-anọnyere aka ewokwe ego m na-enye mmadụ nke na-achọkwa onye ga-enye wee onwe ihe na-eme n'aka. Companies submitted applications
m rụọ tata achụọ m nri echi achụọ ya bụ oge ị graduate ego ị gụchara akwụkwọ electrical engineering mbanye na the field na-arụ house to house n'Owe nweta shop na Alaba na block line zụọ electrical for 4 years n'Owe nshi oke na ọkwa obodo oyibo a bụ the best nga obodo oyibo na ọya 2 years n'Owe mgbala aka nata biko ka m na-ayọdo ndị n'ebe a ka ha sendidolu m ego flight asị m na mbụ dibịa nshi mba na omenala adịghọ nnatazi obodo gbakpogo Nkanu West nshi oke na m ekwetego na ada agwọ ndị Igbo si na ada achọ eriri akpa wuo mmiri ada eriri akpa ya ma gịnị ya wuo mmiri ọya ka ọ dị ọrụ mgbe ahụ nkwete nju onwe m ka ekwe ka m ga-esi bido ya bụ dibịa I know nothing about dibịa ọ wụghị ihe mma mmụọ akpọ m bụ eze nwaanyị atafọ bụ mmụọ mmiri maka na mmiri ka m na-arụla ọrụ shim na ọkwa ya akpọ m shim oke na ọya ga na-agụshi m ihe m ga na-eme o bido na nlahụkwa ụta eze m ozi n'ebe mmadụ nọ chifuo ngakwulu onye a shie nekwe ihe mfụ onye ashị m na m get out na makụ m ebidogo ndị mmụọ ha before 1 month ihe niile m gwara onye ahụ abịa na mmezu so within me one fụtawazie yes that omenala ha na-ekwukwe na ọdụ na mmụọ ka m kọtụọ ya short mmụọ na-ezi m ozi agaghị m na be mmadụ for 1 day gachi na nna amụ ọrụ na nna amụ dibịa mba ihe ọbụla m na-eme tata bụ ihe mmụọ gwa m ntụziaka mmụọ asị mme nka mme asị mme nka mme mmesekwa ya mfụkwa niile ya mfụkwa n'ife ya ọ ya bụ efe a na-akpọta eji abịa atụ mma na ka nsa gị ihe jụọ maka ndị na-ekweta n'omenala ewe some families ekwufugo m okwu mana ka m repeat ya if na that family they are educated if na that family they are enlightened if na that family they are well outspoken mana onwe onye na-aga n'ihu n'ime family ahụ ndị nke nwoke bụ ha bido business ọyasa ha mụọ ọrụ aka mepe workshop mmadụ amasị ha ka ihe a na-eme ebe a ndị nke nwaanyị ga-abụ ada ekwedo ha ọnụ ị ga-afụ na ha erugo inu di mana ada atụfụrụ ha ọnụ ha agagode di aga ha anata ha gaa di nke ha anata ha ekpochilu so ezinụlọ dị otu ahụ ekwesịghị ike ịgwa ha na omenala a kwesịrị ịchọba ihe na-eme na mmụọ maka na ọbụgoro gịnị spiritual now ka ezi advice m na sọcha ezinụlọ bụ gịnị ịjụ ese ka dibịa bụ ọdịnala ọ bụkwa dibịa ndị owo ego ndị amansi ndị akụbe nke ihe ọdụ famili ahụ bụ gịnị ha chọọ dibịa ọ bụ iwu bụ na mmadụ abịa na nke m ewekwa m ọda colleagues ewekwa m ọda dibịa bụkwa ndị agwụ m amụ makwa abụkwa ndị ọdịnala ibe m na-emekwa ọfụma ka mụwa ha ga-jụọ ese ha jụọ ese the first thing afa ga-akọwalụ ndị ezinụlọ a bụ agwụ nke mbụ agwụ bụ gịnị ọdịnala ahụ a na-ekwu okwu ya bụ ha jụọ ese agwazia ihe ha kwesịrị ime ka ị mana ọ bụghị ihe m ga-akọwazi ịkọkọ ka isi jee tee wee bido nke gị wee fụkwana ile dị na ya ihe na-ekwu bụ na mmụọ dị na ana dị ewere onye ọ gbagojuru anya ya jụba ese ọ dị mma mana ọ bụghị onye ọbụla ga-abụ dibịa ọ bụrụ onye ọbụla na-ebu amụma ga-abụ dibịa ekele ọrụ eke ọ ihe anyị mechara na ụfọdụ jee na ụfọdụ ebe onye asị na ya na-eme ihe mmụọ ya mechara na ọ gaghị adị ile maka ọ bụghị paatị akpọle ka ọ na-eple na dibịa ụfọdụ amaghị ebe a sị ha kwụrụ ka ya ka ị na-ekwu ụfọdụ bụ oke ọchịchọ mere ha ji anara ihe ọrụ niile enwe ndị nwe gift of healing ndị na-eshi ọgwụ ndị na-eshi mgbọrọgwụ na mkpa akwụkwọ maka na ewe ebe ị ga-ajegasị na ya na ọ na-agba ọkpụkpụ na ọ bụ dibịa ọdịnala mana ọ bụ ndị ezinụlọ ha na-agba ọkpụkpụ nke a nataluchi ha amụghị na orthopedic nke ha ji aga orthopedic nke ha ji aga skuul nke a bụ nke Chukwu nyere mmụọ na-agwa ha ka ha si eme ha na-emekwe na ifu na onye ọbụla gbajiri ụkwụ bịara ebe ahụ wutu na shọt wail ụkwụ ahụ adụ mma onye ahụ aga ije ihe mmụọ ekere ya eke ọ dị mma
ọ dị ka gift nke m kịta ụfọdụ nakọta akpọ m asị m oke ite ngwa ha na gị mbụ oke ite asị m na mbụ dibịa na m ga-ama ihe bụ oke ite ngwa ha na-amaghị m ihe bụ oke ite mgbada ndị oyibo si no carry me go where I don't know asị m oke ite nke ahụ ga-abụ eme ga na-abịa obi na-adajụ onye ahụ ka ihe na-arụ ọsị m na fọna na oweho ka ọrụ aka iji ọsị m na senior man eze dibịa na owe okwu ọrụ aka nji mana ọ chọrọ iwe ego ka ezi ka ị ga-esi wee ego ọsị m na ọkwa owe ọgwụ ọ ga-abụ emekọbata ego a na-abịa nso ya na ọ bụ na ndị ọgwụ ahụ dị na mụ akago n'igwe na ewetara ego ọ ga-adịrị anyị na mma ise ọ ga-adị nwoke na mma ọ ga-adịrị nwaanyị na mma ihe ị rụtụrụ aka ugbu a bụ na-egosi na onye chọọ ka ọ dịrị ya na mana ọ ga-ewe ihe ọ na-eme o wee chụzie ha ji awele ego a wee bịawazie onye ahụ ewe mebe ihe dị m amaghị m ihe bụ oke ite adịm agwa oke ite mana abịa na awele ịchọ ịbịa na nke m na ịchọ ịbịa ma awele o wee ihe tọ m ga-agụlụgụ ọ bụ na ijighị abịa na be m nọmba 1 ọ bụ na ijighị ọrụ aka enwe ihe na-alụ abịa na be m na ị na-abịa eme awele mana onye chọkwana ịchọpụta akara aka ya m na-abịa nọmba 2 ọ bụ na ị gaghị skuul na owe certificate iji ga-eji wee present wo something to the table abịa na be m nọmba 3 ọ bụ na oweghị shop iwe na ede azụ afịa abịa na be m ọ bụ na oweghị ihe taa anyị na-eme don't even come to my house si na ị na-abịa ka a jụọ ka ị ka a ga-esi mee ka ego bịawa mba ego adị esi n'elu ada now na mmadụ nọkọta ahụ si na oweghị ihe kwele omume na ọ chọpụta akara aka ọ bụ ya na-akpọ iju ese mmụọ onye ajụ ese akọwala ya ọ dị mma ọzọ m chọrọ ịma abụ maka na dịka oge si adị ọzọ m chọrọ ịmata abụ na mmadụ mụchara ọrụ ụfọdụ gụchara akwụkwọ mana ebe ọ bụla ọ tinyela aka ọ gaghị aga n'iru ụfọdụ kpọbasara afịa ndị ọzọ na-ele ọ daghị ele ụfọdụ bụ ndị ha ejego ebe dị iche iche ịmụ ọrụ odibo olu oge a ga-edu ha agaghị edu aka akụkọ ndị na-anọ n'nsogbu chọrọ ịlụ ọrụ n'ezie mana ihe ada agara ha nke ọma kedu ihe ị ga-agwa m ga-just cheap to in mana I will not go deep onye chọzie ka m gaa deep you call me or you come to my temple now na ị gachala akwụkwọ kpolu certificate ka m shikọvo maka nke m nwa ekpo m certificate nke m ti date mana n'enu m ebe a ọ bụ na iweta ọrụ achụọ gị the best thing bụ ya ahụ iju ese ọ bụghị mmadụ niile ka akara aka ha bụ ịrụ ọrụ ọfịs ọ bụkwa na mmadụ niile bụ akara aka ha bụ ịzụ afịa ọ bụkwa na mmadụ niile bụ akara aka ha bụ ịrụ ọrụ aka mana ebe ọ bụ na ọrụ aka ka ịmụ ịbịa jụọ ese ọ bụ na akara aka gị bụ gị na ịzụ afịa ịman hafụ ọrụ ọfịs ahụ zụwa afịa maka na ọ ga-ebu gị aka the best thing ị ga-eme bụ ọrụ ọfịs ahụ ị na-arụ ebe ọ bụla ịchọpụtago nọọ ịzụ afịa bụ akara aka gị bụ ịbịa na nke dibịa shia ya biko ya gbaala gị aja ụwa ya na-akpọ aja mmepe ụzọ ọ dị ma watavọ ihe niile m ghọta n'ihe ikwuru bụ onye nọ na nsogbu ihe mmụọ na ihe na-esiri ike ọ chọghị ụzọ niile o ji ọrụ aka ọ nakwa na alụ ya ụfọdụ na-akpata ego na nke ha mana ọma ka esi ego si abịa ụfọdụ chọọ ibido ahịa ụfọdụ chọọ ibido ọrụ aka ụfọdụ chọọ gụchaa akwụkwọ nsogbu esi n'elu si na ụfọdụ wetakwa n'ọrụ anụ ebe a na-alụ ya a na-akwụ ya ụgwọ gaa ama ihe o ji ego ome ụfọdụ eweta ya ozigbo nsogbu ewere esi na onye nọ n'ụdị otu a na onye a ga-ajụ ese achọghị ịjụ ese kedu akara ekwentị enwere ike iji kpọọ wee jụọ ajụjụ 080 717 831 21 080 717 831 21 or 090 47 500058 090 47 500058 I have my contacts. Ịchọkwa na ịbịa abịa ọ bụ na isi Ọnịcha ma n'isi Lagos ebe ọ bụ na isi irute Holy Ghost Park ndị si Ebonyi ewekwa ndị ga-esi ma ndị na-ege gị na Ebonyi ugbu a ndị Ebonyi ọ bụ saịdị Ịza
ha enide ha egbe Enugu town ya ga just gbaa bụ ha agbata Amagunze ọ bụ na isi Izza na-ege m ntị ọ na Ebonyi nke unu dị close to Izza just brute Izza irute ha na Izza ịgba Amagunze irute Amagunze ị ga-anọ ebe abanye ọkada na-abịa Akpaugo straight yes irutezi Akpaugo n'Orimba irutuo n'ọkada nke ahụ maka na ọkada ndị Amagunze ama mma be m maka na ọ dị bit far irutuo n'Orimba si ọkada vute gị na nke Atavo First Son ego mmiri onye ahụ wee ka o si chọzikwa ịga na-ajụ ajụ akara ekwentị ka anyị wee wee pechie ya akara ekwentị na WhatsApp na ụfọdụ na-ada akpọkwa na-ajụ m na ma na-agba afa fon for now adịm agbazi afa fon depending onye ọbụla chọrọ ịmata ihe ọbụla ọ chọrọ ịmata ya kpọọ m na fon ọ kpọzie akọwalụ ya fon ahụ ka anyị wee wee pechie ya 080 717 831 21 080 717 831 21 ọ dị mma ọ bụ Chief Ebuka Onovo Atavo First Son ka ịnụrụ ka ọ da n'obi afọ ya ka anyị nọ wee na-ajụ ya ajụjụ ọ na-enyekwa ndụmọdụ ya oyego ndụmọdụ pụrụ iche ọkachasị gị bụ nwa ntorobịa na-achọ ka ọ dịrị gị na mma oyego ndụmọdụ gwa gị nke bụ eziokwu ịchọzie ịma akara ekwentị anyị nyere 080 717 831 21 080 717 831 21 ọ dị ma ọ bụ akara ekwentị a ka ị ga-akpọ na ewere ka ihe ji gbagwoju oge anya na mmụọ ka a gwa gị nke ị ga-esi wee mee ya ka ofe lọlalọ wee zuoro gị nri maka na onye amaghị ezie Chief Ebuka Onovo bụ ya bụ Atavo First Son graduate dibia nọ na ana Igbo nọkwara na Akpaugo Nkanu West na Ọnụoriogbu bụ ebe ọ nọ kpọmkwem wee na-eme nkechi ya yere ya na ọ sị na ekere ọrụ eke ọ gbagharịchara nje obodo oyibo dị iche iche gụọ akwụkwọ niile ọ gụrụ ọdịnala wee jide ya ọdịnala jide odogwu o wee lụbaziri Atavo ọlụ ọkpara Atavo ya daalụ ya gaziere nne daalụ rie nne ewezi ka o si du na-akpọbazi n'akara ekwentị ahụ nke o yere unu